our leaders could not handle insecurity, let them resign. Yes. The person involved should resign honorably. Enough of this nonsense. The other time, a priest, Father Osito Okechukwu, was killed. Father Nonso was kidnapped. I spoke with the kidnappers. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha Asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị nwetara site n'ụlọ ụka Reverend Father Ebube Monsọ, bụ nke na-egosi ebe ya bụ onye ụkọchukwu nọ na-eti mkpu ịdọ aka na ntị n'ihe gbasara ajọ ọnọdụ nchekwa nke dị na steeti Anambra. Na ya bụ ọgbakọ ka ọ nọrọ wee kwuo otu okwu nke o kwuru nke dara ụda, bụ ebe ọ nọrọ wee sị na ọ bụrụ na aka na-achị ya bụ steeti Anambra ma ọkwanụ onye ọbụla ọ dị n'aka bụ ime ka e nwee ezi ọnọdụ nchekwa na ya bụ steeti Anambra, na ọ bụrụ na onye dị otu ahụ amaghị ọrụ ya, na ọ ga-aka mma ka onye dị otu ahụ si na ya bụ oche were rituo, dịka ya bụ onye ụkọchukwu siri wee kwuo. Ọ sị na ọ na-eme ihere na steeti Anambra bụ oke obodo nke zụpụtarala ọtụtụ ndị mmadụ ndị ama ama na ndị ji ego n'obodo Naijiria, abụrụla steeti a na-apịtọ ka gasị na ọ bụ steeti ebe a na-azụ ụmụaka makwanụ ebe a na-edowe ụmụaka ndị na-enweghị nne na nna. Ya bụ onye ụkọchukwu gakwara n'iru wee rụtụkwa aka n'otu okwu ahụ nke o kwuru na ihe onyonyo anyị wetaburu unu n'izuụka gara aga, bụ ebe ọ nọkwa wee tie mkpu ịdọ aka na ntị dị otu a mgbe enyi ya nwoke bụ onye ụkọchukwu ama dịka Fada Nonso pụtara n'aka ndị ntọ, bụ mgbe ọ na-akọ ka ha na ndị ọrụ nchekwa si wee gaa tupu ya bụ enyi ya nwoke apụta. Ọ sị na mgbe ya na-achọgodo ka mara ebe ndị tọrọ ya bụ enyi ya nwoke nọ, na ya enwetanwughị enyemaka site n'aka gọọmenti steeti Anambra, na ya pụrụ na ya si na steeti Anambra pụọ gaa na steeti ọzọ, na ọ bụ gọọmenti steeti ọzọ bụ ihe nyere ya aka atrak ya ma nweta ebe ha bụ ndị ntọ ndị kpụ enyi ya nwoke nọ. O wee sị na mgbe ya nyeziri ndị na-ahụ maka ọrụ nchekwa na gọọmenti steeti Anambra ya bụ ozi, nye ha detailed information, na ha si ya kedu ihe a ga-emekwa, kedu ihe ịchọ ka ha mee, ya sị ha ka esowere ha ka achọwa ka ejewe ebe ahụ. O wee sị na ha bụ ndị ọrụ nchekwa si na ha da-aba n'ọhịa. O wee na-ajụzi ha n'ihe onyonyo nke anyị ga-enyo anya na ya ugbu a, sị kedu ozi ka unu si ejide ndị nwa na-emebi obodo ma ọ bụrụ na ọ na-anaghị aba n'ọhịa. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị kpụdobe so ma nọrọ ala ka anyị nyo anya na ya bụ ihe onyonyo ma nụrụ ụfọdụ ihe dị iche iche nke ya bụ onye ụkọchukwu metụgasịrị ọnụ n'ihe gbasara ọnọdụ nchekwa nke steeti Anambra. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Through our prayer, God will protect the land. Amen. Problem we need to tackle in Anambra State is what? Insecurity. People are dying on daily basis, and our leaders are passive. Odika obro mmadu na-anwụ, odika ọkụkọ na-anwụ, mgbe ọnwụ mmadu na-adị emetụ mmadu na-arụ, you know that that person has entered a reprobate heart. Obi ajụla ajụ. On daily basis, people are dying in Anambra State. Not one, not two. People are being butchered like Nama. Even on 30th, 7 men were at Ehiala. Since the beginning of this state called Anambra, there have never been a time that we witness incessant deaths like this regime. I wonder, when your people are dying as the head and you are passive, it means that you are not a good man. Everybody should sit up. In fact, let there be operation defend your territory, because the government will not defend you. There is trouble, my people. I am telling all of us here, we need to rise. Anambrarians need to rise. If our leaders could not handle insecurity, let them resign. Yes. The person involved should resign honorably. Enough of this nonsense. The other time, a priest, Father Osito Okechukwu, was
Father Nonso was kidnapped. I spoke with the kidnappers, and you see how confident they were, sounding so confident. At a time, I became harsh on them, that the anger of God will come after them. In fact, that they will not go scot-free. And the young man started laughing and said, "What? Ebube Monso, I ain't afukani every day. No, makana ya chori metu yaka." Amen. I ain't afukani every day. If I just want to buy and get a makanine and yell them mother karine. He said, "Father Kobulu Nakiko, even a father no sooner. The father never actually may escape. If on over getting hey ta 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 ta. Or say na no niru na megene na babundi mado. Or kwa mado kana ba. Eh, onye di wogode ewu na ata. Akolumu na akiko. Etunsi we gwa security. Ndi etebe ka ba chebe obodo. Look at where my brother priest is staying. We have every information. Because there are some governors who want to defend their state, their territories, their states. This security said again. And said then, how do you intend to apprehend them and rescue those in their nest? He said, I will track them through their associate and constituents. The kidnapping will go constituency. If I na banya mili, mbaka no man again no oku enwere isi. Yetu akesi kidnap Anglican Bishop Opala, 75 years old man. Yetu akesi kidnap Father Joseph Igwagu. Luebafu Luenebue Amorebono today. And somebody is in charge of this state. If I can Anambra State case you do a pito. A whole Ivere Anambra State pito big case you do a pito. Anambra State. State Ato Eze. State Beto. State Nothing. State Osita Chidoka. State Alenonyema Epis. State Diko Obioro Konkwo. United Airlines. State Obi Jackson. Nenden. State Cubana. State E-Money. State Flavor. State Ozibo. Valentine. State Victume. State Tony Woye. State Adoru Moji. Hey! Onyedi Wogode Wunata. Nowadays, people say, "Onye choi bankwani or bankwani nebe na city," because of insecurity. Let me tell you, oh, strong men stays around to fix trouble. Men who are weak, cowards, they run away when there is trouble. But those who are strong, they stay around to fix the trouble. By grace of God, we must fix this problem. You are prophet, you prophesying now. I receive. Anointing for all round divine security. Amen. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ agala ka m kwukwa n'uche m nke njibụrụ mmadụ. Onye ụkọchukwu bụ Reverend Fada Ebube Monso, ana m asị gị daalụ ọlụ n'ihi ya bụ mkpu ịdọ aka na ntị nke ị na-eti. Dịka m si wee kwuo n'ihe onyonyo nke ọzọ m wetabụrụ n'izuụka gara aga, asị m na ọ bụrụ na ndị ụkọchukwu ndị ọzọ niile e nwere na be anyị ga-esoro wetiwe mkpu a otu a isi eti ya, na ana m eche na ọ ga-eme ka ndị gọọmenti tinye ntị ma nụ akwa ụmụ ogbenye ọsịsọ karịa nke a bụ sọsọ onye o metụtara n'ahụ na-eti ya. Ma dịka m na-asịkwanụ gị daalụ na ya bụ mkpu nke ị na-eti, itichekwara nụ nke a, o nweziri nnọọ ihe bịara kwuo n'ikpeazụ ya nke na-agbagojuzi m anya. Ihe niile ị na-ekwu, ihe niile itinyere ọnụ na ya bụ ihe onyonyo bụ eziokwu. Gọọmenti ka ọ dịrị ihe ọbụla bụ ichekwa obodo.
mana na ngwụcha ya bụ ihe onyonyo o nwezi mgbe ị bịaziri kwuwekwa okwu anointing for all round security wee na-asị anointing a ọ ka na-arụ ọrụ na ihe gbasara ọnọdụ nchekwa obodo. Biko ajụjụ ka m jụrụ, abịaghị m ebe a ịkparị onye ọbụla, unu mana enweghị ike mkparị mmadụ anaghị adị m, mana ajụjụ m na-ajụ bụ anointing a na-ekwu okwu ya for all round security ọ ka na-arụ ọrụ be anyị ewee dị otu a? Ọ bụrụ na ọ ka na-arụ ọrụ, biko nụ ka onye ọbụla wepụta nke ya, onye ọbụla bụ onye ụkọchukwu, onye ọbụla bụ onye fada, onye ọbụla bụ otu ọbụla ịma na ya bụ anointing si arụ ọrụ. Ọ bụrụ na ọ na-arụ ọrụ, biko nụ ugbu a ka anyị chọrọ ya, ka anyị mara ma ba ya ọ ga-adị mma. N'aka nke ọzọ, aka na-achị steeti Anambra bụ gọvanọ Charles Chukwuma Soludo ekwuola sị na ihe gbasara ọnọdụ nchekwa na steeti Anambra n'afọ a abatara n'ime ya bụ afọ 2025 bụ afọ 2025 abụghịzi egwu ụmụaka, na ya na ndị gọọmenti ya dị nkwadobe n'ụdị pụrụ iche ịlụso ya bụ ajọ ọnọdụ nchekwa ọgụ. O wee na-asị na otu n'ime ọtụtụ ụzọ nke ha wepụtara iji wee lụso ya bụ ajọ ọnọdụ nchekwa ọgụ bụ na ndị obodo ga-etinyerịrị aka tupu achụpụ ha bụ ndị ala dị mma. O wee na-asị na ndị gọọmenti ya na-etinye ego n'isi ndị a niile na-ebute ala dị mma na steeti Anambra, na onye ọbụla n'ime ndị obodo ndị onye ga-atụnwu aka ụzọ a ga-esi ejide otu onye n'ime ndị ahụ niile bụ ndị omekome ndị na-enye nsogbu na ya bụ steeti, na a ga-enye onye dị otu ahụ nde naira 10 bụ 10 million naira dịka ihe iti aka n'obi. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị anya n'ihe onyonyo ebe ọ nọrọ wee kwuo nke ahụ. Ka m bịakwanụ. Communities must rise now. Come together. Ndị na-eme ibe a nọ n'ime ihe ala. Ọ bụrụ na ịbụ ọrụ a, ọ bụrụ na ịbụ PG, youth leader. Since don't have any information about what is going on, then you are not supposed to be in the office. We must rise. We must not let this thing happen again. I need information and whatever they need for us to get to these people. Government can their 10 million naira. We are placing 10 million naira on their head, each of them. I say na Anambra, na ndị niile mere ibe a abụrụ fama afụnata ụzọ. Fama na ezinụlọ ba ma ụmụ ba na ife niile sobanụ ama afụ ụzọ. Ana m ekwu ya na mbara ebe a tata. Ọkwa ikirichala nke ahụ. Ụfọdụ ihe onyonyo ọzọ ngachọkwa ka anyị anya na ya na nkenke oge bụ ozi nke anyị si na obodo ọzọ Ogbolo nke nọ n'ime okpuru ọchịchị Ekwusigo na steeti Anambra wee pụta, bụ ebe ndị ọrụ gọọmenti steeti Anambra na ndị gọọmenti ya bụ ime okpuru ọchịchị Ekwusigo banyerela ọrụ nkwuri na nkwari bụ ụfọdụ ụlọ dị iche iche ebe atụgasịrị aka na ha bụ ndị omekome ndị na-ebute ala dị mma na steeti Anambra na-anọ wee na-eme ya bụ ihe nke ha na-eme, ebe atụrụ aka sị na ha na-edowe ndị ha tọrọ atọ na ha na-edowekwanụ akụrụngwa ha ji arụ ya bụ ọrụ ntọ nke ha na-arụ. Aka na-achị ya bụ ime okpuru ọchịchị Ekwusigo nọkwa n'ebe ahụ, ya na ọtụtụ ndị ọrụ ya na ndị ọzọ ndị nnọchiteanya gọọmenti steeti Anambra nọkwa n'ebe ahụ dịka ya bụ ọrụ nkwuri na nkwari na-aga n'iru. N'etufughị oge ka anyị anya n'ihe onyonyo ndị ahụ. Ka m pụtakwanụ. Convoy demolition of Governor here at Urumabiam, Ebema Ozubulu, by the state government of Anambra State.
by the government of Anambra State. I will support you personally after this. I'm going to don't worry. They're going there. ebutere egbe ebe a my friend mana ebutere egbe ebe na-ekwu ọsị na a bịara ebe a na nwanne nwoke nye ndị na-ahụ enwetana na ya n'ebe a anya mere ejikwa nwunye so nwosi akpa ebe ọsịna na owere anụ m iri ahụ na m abụọ na anọ m enwe n'ego mọtọ esi ebe a kịta anọdụ mbe mana gentị ị nwere ike out of fear uche ekwere ebi bịa kwụ bete isi m na ịma ibe. All right. yes ebe anyị nọta abụ n'uru abịa ọzọ obodo nke dị n'ime Ekwusigo local gọọmenti ebe anyị nọ kịta bụ ebe ụmụazị ya na-eme kidnapping na-edesa mmadụ ngwongwo niile ha ji arụ ọrụ ebe a ka ọ na-adọsị ma egbe 5 dara ebe a ada anyị ekwuo na Ekwusigo ma agbantụrụ abụ 600 ọ bụ na ekwuru ikwu họ ụbọchị anyị abịa na nke onye ahụ o metụ imi metụ anya metụ ife niile anyị kwuru mgbanwe ya gọvanọ bụ Ọkammụta Chukwuma Soludo si na ife a na-akpọ criminality na kidnapping na ọ gara n'obodo a na a ga-enwe n'obodo a tọrọ atọ so onye ọbụla chọrọ ime kidnapping ma ime n'isiga vices ọ krọsọ Anambra steeti oje mee o nwere any place dị safe for that person n'obodo a ndị a bụ ndị mere nke a ka anyị demorishi ụlọfa anyị akpọọla nke dị n'ọrụ ibu a ka nwere ka a na-ekwukwa mgbe ebe niile a ọ bụrụ elesi bụ ndị ọzọ ndị na-akwara ime ọzọ tụgboro ka ama na-ekwuzigo abụrụ ese bụ hebụ nke ndị kwesịrị nke ọgọdọ Anambra steeti anyị ziri ezu ebe a spad sekuriti na ebe a chipe eme aka anyị kpọrọ onye amaghị n'obodo a the majority of Anambra Assembly na ebe a kpọrọ onye amaghị awadịa asị memba onye nke nọ n'aka n'ebe a bụ Director of Operation AVG Anambra steeti ezuru onye nke a bụ kọmanda ọzọ obodo AVG onye nke a bụrụ PG ọzọ obodo so na ife anyị bịara ebe a na ndị kanselọs bọsị ya ezuru n'ekwuchiri niile nọ ebe a iji wee sị na anyị achọghị efu na araba anyị so anyị na-ekele ndị ọzọ obodo ebe a kịta anyị na-eteki over this place onye ọbụla anyị fụrụ ebe a batara ebe a bụ onye ori anyị ga-etiri that person as a criminal the boundary of ebe niile anyị kụ bụ gọọmenti of Ekwusigo onwe ya and gọọmenti of Anambra steeti nwe ebe a niile anyị mezie anyị gbara ife anyị arụ ebe a na hospital anyị lak ka anyị arụ ya ka technical school anyị gara azụ ụmụ anyị ọ mezi anyị akpaghala ofụma ndị pin ọbụla fụrụ ebe a onye ọbụla anyị fụrụ iwe pin ebe a bụ onye ori ọ bụ iwe kpọpụsị nke a ma kpakara ma ndị ayọn ma ndị bara ipipi ka ụdara ada ebe a onye a bụ onye ori every down thing dị ebe a tupu agbachie geeti a bụ nke gọọmenti ekene m ụlọ. Thank you. And that's the mayor of Ekwusigo local government, Mr. Chimezie Obi. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara nlecha isi eme ya deere ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso obere anyị sonye ekelekwa m gị wee na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị nabata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex
onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị nwe m, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị m aka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.